Is your boy DJ S Shine Best. Sabi, your blessing na my party, debe debe ọkwa sọ gị. Menu kemu menu sọ, menu kọnka, ịma na mkpụrụ egwu mụ yugo sọ dị. Ife onye mewuru kate, money do the talking na ụmụ chi ka ga-akpata. Nwanne nwoke tụrụ ugo, kwanyere ya ugwu, onye buru chi ụzọ, ọ bụrụ mkpanaka. Everyday na holiday, money do the talking babe. Abobi work, abobi shop. Ife jem odogwu akọnaghị. Nwanne ndị bụ ike nọ n'ọgbọ. Bịachu na face show. Awepụta pasụrụ agha. Ifugo na atụghị nsa karịa. Achara ugwu nwaanyị abịago. Nnekwu nwaanyị n'oruo n'omume. Adabu ụzọ nwaanyị ọma o. Ada na-eri nnekwu ọya kiri arụ. Chukwu na ife dị m odogwu ka anyị nọ ka anyị nọ bibi velenu. We no say no be we dey hustle pass, mana chi na-emere anyị ife. Make way for who get money, ọ bụ onye na-esiri esi ngo ka anyị na-ajụ. Fọrọ na ndị bụ ike abatago, ife onye nwere ego biko gị pụọrọ ya n'ụzọ. Ebere ekpere emesigo mee, eziokwu n'aka Chukwu nya dara ọrụ ịmakwarịa ahụ. Ife ndị kwuru bụ nya ga-eme okwu agbara n'iru. Ega na anyị nọ n'ọrụ. Mụdịzi ọnụ mma ụmụ okoruru nwanne m ụfa nwara anyị kwetazịa ịkwa. Everyday na holiday. Ojoma. Money do the talking, babe. Ojoma. Abobi work, abobi shop. Ojoma. If I dey go to work on a highway. Ojoma. One man this weekend on a boat. Their children and face show. I will put up a surara. If you gonna do it, Sakaria. Engineer Bukamu Blabiago. Oh, Naija. Star Araba Oye. If you gonna do it, Sakaria. Odogun my power, go. Nenu dike, tụọra dike, nenu dike. Ihe eji amara dike eruenu, egwu echenjigo. Ihe eji amara dike eruenu, egwu adagharigo. O nwere ngabasị, ọ na-emekasị. O nwere ngabasị, ọ na-apịakasị. Ebube dike, ibe erikekwe. Nwanyị manarịa, achalugo dike. Clear the road for who sabi. Step aside for the game changer. Onye na-ekwu maka ya pụtago. Anụ na-agba egbo na-ata nri. O nwere ngabasị, ọ na-emekasị. O nwere ngabasị, ọ na-apịakasị. Ebube dike, ibe erikekwe. Nwanyị manarịa, achalugo dike. Iye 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 iye. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, anybody. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, anybody. Tụọra dike, nenu dike. Tụọra dike, nenu dike. Ihe eji amara dike eruenu, egwu echenjigo. Ihe eji amara dike eruenu, egwu adagharigo. Oshiri ji gbọ, mmanwụ shine. Ọga ndọga, ike na-ebube dike. We no dey carry last yo. Asepụrụ nọnyere anyị. Nwanyị manarịa, achalugo dike. Say, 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 say. Ọ̀gẹ́nẹ̀. Ní máa ṣe mẹ́nu mọ́ anya. Fadikwa mílù nílùú ọ̀lù. Náà anya. Àná alálùkọ́lá. Àná àtúbọ̀ mbẹ́nu ọdíkọ̀ dìsí n'ihu. Iwu ọkụ. Ọsọ kịtọ̀ sí ndị yahoo yahoo. Ife nje alachaka ya nwa bụ mgbadamu. Ịma mgbe wite tiri m mmọnwụ. Baisibi sabasibi onye agwala ọmalụ si. My body did the mama. If I no get money, I know they get gone. Blood to tell me I know this. The only rest of me, I don't rest in peace. Alala basula, afambuchi manya, atupamba domana, odizi bubabala. Alala basula, afambuchi manya, atupamba domana, odizi bubabala. My man na ala lukola, guy man na ala lukola, epiga na ala lukola, guys na ala lukola. My man na ala lukola, guy man na ala lukola, epiga na ala lukola, guys na ala lukola. Client to the table, Babago, client to the Babago, client to the table, Babago, client to the. Ọ bụrụkwu nwa. Ma abasị, you no go see my face. When you dey sleep o, ka ọlụ ji adịkwa sweet o. Na-ataka anya till 6 o. Munye afịa ma ọ bụ jili ya chụba ndị winch o. Si. Na shower dey make money for bed. Anya dọkasị go pillow, dọka duvet sef. If I no finally collect, ọmọ na F. M ga-achụkwado, chụkwado, chụkwado even till e dead. Alalụbasi ụla, afa mkpuchi mmanya, achụba mgbada ọmanna, ọ dị izi ịbụ babala. Alalụbasi ụla, afa mkpuchi mmanya, achụba mgbada ọmanna, ọ dị izi ịbụ babala. My man na-alalụkwa ụla, guy man na-alalụkwa ụla, ebiga na-alalụkwa ụla, guys na-alalụkwa ụla, my man na-alalụkwa ụla, guy man na-alalụkwa ụla, ebiga na-alalụkwa ụla, guys na-alalụkwa ụla. Baba ego, client ojikwa ego, baba ego, client otiri oti, baba ego, client ojikwa ego, baba ego, client otiri oti. I'm PTC. Don Caesar, you DJ Good. Willy Bobby. Willy Bobby don show. Igbo bịanụ n'Igbo gara aga. Igbo bịanụ n'Igbo chigolo. Igbo bịanụ n'Igbo gara aga. Igbo bịanụ n'Igbo chigolo. A sị na ọ tọrọ mmanụ ọwa na ọmarụ. Atọrọ fiko fenye isi n'ọfịa. A sị na ọ tọrọ mmanụ ọwa na ọmarụ. Atọrọ fiko fenye isi n'ọfịa. Nwanne akụkọ m buru ibu, Igbo bụ odogwu and ịgba na ọbụla akụkọ ifo mụwa bezi nwafọ Igbo dịka nne si Igbo bụ Igbo so unu gaba maka na onye ji igu ka ewu na-eso. Nwanne no retreat, no surrender, n'ọkwa Igbo for life. Ọsọ gị onye ntem ya ife mma na man take life. Achọrọ ka anyị daa n'ụma na anyị neja ha anyị just the laugh emenenu naanị ha mala ama na ndị Igbo must survive. Anya fụlụ ugo, biko tiri ugo, you can come ọnụ na-ekwuli Igbo nsị ka nke n'Igbo. Chukwu okike biko dube Igbo, biko gozi Igbo, ife ọma ka anyị na-ayọ na n'Igbo kudo chukwu Igbo. Igbo bịanụ n'Igbo gara aga. Igbo bịanụ n'Igbo chigolo. Igbo bịanụ n'Igbo gara aga. Igbo bịanụ n'Igbo chigolo. A sị na ọ tọrọ mmanụ ọwa na ọmarụ. Atọrọ fiko fenye isi n'ọfịa. A sị na ọ tọrọ mmanụ ọwa na ọmarụ. Atọrọ fiko fenye isi n'ọfịa. Nwanne ejikọ mfọ n'anya na ndị Igbo zuru ụwa niile. Igbo nọ na UK, nọ na China, juru ebe niile. Na anyị nwere mmadụ na Igbo dogbo enwere ife niile. Nwanne nọbụ ishazi dọtọ jụọ na-eze gị Igbo niile. Agụba ndị na-emesi ife ike, nwanne n'Igbo gbara first. Ọbụla jesi na wine na ịnọ pish ndị ọzọ nọkọ set. Onye chi mere eze nye agụba obinigwe saye gaba. Anyị dịzi nkọ ka agụba mmiri dị n'ọkụ nya sụba. Anya fụlụ ugo, biko tiri ugo, you can come ọnụ na-ekwuli Igbo nsị ka nke n'Igbo. Chukwu okike biko dube Igbo, biko gozi Igbo, ife ọma ka anyị na-ayọ na n'Igbo kudo shubu Igbo. Igbo kwenu ya kwenu. Igbo bịanụ n'Igbo gara aga. Igbo bịanụ n'Igbo chigolo. Igbo bịanụ n'Igbo gara aga. Igbo bịanụ n'Igbo chigolo. A sị na ọ tọrọ mmanụ ọwa na ọmarụ. Atọrọ fiko fenye isi n'ọfịa. A sị na ọ tọrọ mmanụ ọwa na ọmarụ. Atọrọ fiko fenye isi n'ọfịa. Eze gị ekele Igbo, Igbo na-anọ n'ọgbọ. Ụmụafọ Igbo na-anọ n'ọgbọ. Achala ugo nwaanyị ọma na-agbalụ m egwu. Aka zụta Igbo na-abịarụ m egwu. Kobisi nwanne na-anọ n'ọgbọ. Apịa onye ego na-anọ n'ọgbọ. Ọgaderi ma na-anọ n'ọgbọ. Ọgabeziko na-anọ n'ọgbọ. DJ S Shine Best. Egwu ndị Igbo bịa. Sandalilili, sandalilili. Sandalilili, sandalilili. Sandalilili, sandalilili. Sandalilili, sandalilili. If you look me up and down, ị ga-afụ na the boy na-agụ. Follow who no road, oga. Follow who no road, oh. Abobi follow who no road, ibute ike. Follow who no road, oh. Brother follow who no road, eh. Follow who no road, oh. Sister follow who no road, get why. Follow who no road, oh. Mgbe mbụ nwata n'ụlọ Niile na-agalụ m wele wele. Ife ọ bụ na nchọlụ m kụa mwechezie n'ije ụwa dị isi. As I don become a man, alụgo m ọlụ oyibo kụchie ntinye aka n'ọlụ ọlụ m akụọ mmekwe business ọdaga. My mama tell me say, onye say follow who no road, because if you follow who no no road, you go suffer sotey you go tire, you go waka sotey you go tire. Obodo ndị si n'onye ofu anya bụ eze. If you follow splendid furniture, if you follow big money, if you follow big Ghana, You go pop champagne, Hennessy, red can finish. Follow who no road, oga. Follow who no road, oh. Abobi, follow who no road, ibute ike. Follow who no road, oh. Brother, follow who no road. Eh, eh. Follow who no road, oh. Sister, follow who no road. You get it right. Follow who no road, oh. Oh my God, you're cute. Yeah, yeah, yeah. If you no know road, you no dey do shakara. Because I dey follow Dangote, because I dey follow E-money, because I dey follow Big Cubana. Some people say they do follow, follow. If you look at your circle of friends and you don't get inspired, you don't have a circle, brother. You are living in bondage. Abobi, if you want to follow, make you follow who no road. Because if you follow who no road, You go Taliban, it's all on your musa. Taliban. Follow who no You road. go pop champagne, Hennessy, red can finish. Abobi, follow who no road. Eh. Follow who no road, oh. Hey man, follow who no road. Ibutike. Follow who no road, oh. I sing it, follow who no road. Eh. Follow who no road, oh. Sister, follow who no road. You get it right. Follow who no road, oh. If you follow Joey Zaza, Taliban, follow Kissing Paul, Taliban. follow the Cubana. You go pop champagne, Hennessy, red can finish. If you follow E-Money, Taliban, across the splendid furniture, Taliban. I just that she right now with Pop champagne, Hennessy, red can finish. If you follow Benjamin Ona, Diamond Street Resort. If you follow Bobby Alute, Pop champagne, Alute Grand Hennessy, Resort. red can finish. Bobby follow who no no, Oga. Follow who no road, oh. Senge menge follow who no no, forget it once. Follow who no road. Onye na-atụla anya mecha bute ike soro ọbọ gị kpọka mụgụ mecha bulite security anyị si so tight kọ n'ụzọ eluigwe ma ndị nwere omenụ na na mens ka onye mere ife. Mgbe anyị nọ na street gaa ya onye fụlụ anyị ndị agbapụ galụ de nakwa fachopụlụ anyị mana akịkalị na nwoke onye mana ọ ya emeghe afịa nwoke tolu den onye mana ọ ya ele ego akpalụ n'anya nke ka anyị na-eli na ala n'Owere buru nwa n'ụwa mgbede with all my guys ụmụ ofeke kịta nwoke dịzi fresh ka osi friji ma pụta anyị dapụta anyị fọnome na-enyekwa aka nwoke na ebe ebe mbulugodo ụgbọ ọkụ ụtọ nkwere nwoke bụ na ụtọ nkwere nwoke na ebe ebe mbulugodo ụgbọ ọkụ ụtọ nkwere nwoke bụ na ụtọ nkwere. Nwata ka mụrụ na Galili ka na Galili nwoke bụ Katọlik nwoke na-akụ ya kọmili kọma misi bulu the mic na bulu the beat na bulu the beats ka gynecologist ilife bulili nwanne chenu bibili elekwala mmenụ nwanne nwelu ndidi na-enwekwalụ mmenụ bụ na ọgada gidi taa onye na-atụla anya mecha bute ike soro ọbọ gị kpọga mụgụ mecha bulite security anyị si so tight kọ n'ụzọ eluigwe ma ndị nwere omenụ na mens ka onye mewe ife. Papa no get money. DJ S Shine Best. Mmọnwụ apụtago ọgbọ. Aka m nwaanyị ọka. Ọgba mmiri na-aga ahụ ya ahụ. Ọla ala ọ na-aga ahụ ya ahụ. Ọ dịgo ka ọ ga-adị. Ome mmadụ emela onwe ya. Ome njọ na-emela onwe ya. Mmiri eruo n'igwe. Ụmụ Igbo n'ụkwado ụmụ onye ọ ga-ama. Mgbe eji ụmụ ụdara nwanne m. Ụdara ada ngwa ada. Unu ikpe agịghị ikpe anyị. Ibete mma na ijegokwe nga. Ibete njọ na ijegokwe nga. Anụ gbara ụkwụ na-eji ọnụ. Nwaanyị dị ime oruo n'ogo. Oruo ogo n'ọkwa mkpumkpu. Ada egbe afọ ime aka. Ọkwa aka ọ mere dị. Ọ mụrụ n'ọma afịa. Ụfọdụ a na-agba nkiri. Ụfọdụ na-enwe esekempeli. Esekempeli nwaanyị kalaba. Mgbe obodo aja okwu ike a na-agba onye ntị. Alụsị gbawa eze adị igwe na-abịa. Ọ dawa adawa dagide nwanne ya. Ọkwa akpa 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 saa. Ọkwa gị n'ilu kwa gị n'azụ. Ọkụkọ obele na ngige nwanne m. Ọkụkọ egwu ngige egwu. Ụba tụrụ na ngenge. Dike gbara ụgbọala be anyị. Egwu wee jide ndị ilo. Ọsasa bụ okiri igbo. N'oji egwu eme. Mgbe eji eme ụdara nwanne m. Ụdara ada ngwa ada. Ite eji isi nkakwụ be anyị. Nkakwụ n'ọfịa ite n'ọfịa. Mama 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 mama. Yo yo go go go. Hey, hey, chibo. Hey, hey. Aya oh, aya oh. Yo yo go go go. Sere yo yo go go go. Ọjọ́ eji ime onugbu be anyị. Onugbu inu oge inu. Ụkwa mmiri n'elu ogwe. Ọ dawa ada bụ mbe. Olebe olebe ke. Iyo iyo okokoko. Nwanyị ụkwa jere igbu n'ụkwa. Wee tikasị ukwu. Pịchawa pịcha pịchasị akị ya. Aya o aya o. Iyo iyo okokoko. Sere iyo iyo okokoko. Ayịlụ mmamịrị na Lagos. Ọ bịara Enugwu ụkwa mkpumkpu. Njebe ejebe na nga ejelu. Nnaba anaba na nga ananụ. Osisi kwuru n'oke mmiri. E na-elu aka n'elu. Okwu na-akpọ okwu ugboro na-abọ. O mee n'izu o mee n'ọnwa. Ezeagụ na ibu mmanwụ shi nne. Na ya anaghị enwe mmanwụ nta. Maka ọkụkọ ọkpachukwu akwa. Ewele ya bụ mba. Ọ bịara egbu m ga-egbu onwe ya. Ọ bụla ajọ ọgwụ ilugo. Ofu nne na nwunye n'ụwa. Ofu uche adị eke ebe anyị. Ọ mụrụ amụ ga-egbu igwe. Ogbochi igwe n'oge ji ije. Ọ na-abịa isi gbaka nwaanyị dị ime. Ọmụọ dada. Mmiri elu oge igwe. Ụmụ Igbo na ụkwado ụmụ ya ga-ama. Chie chie na-agụ. Adaka amala ọhịa. Adaka amala ọhịa. Adaka amala ọhịa. Iyo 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 koko. Ewu iyo iyo koko. Iyo iyo koko. Dojebe. Ọ nọ na anamana ebe dị igwe. Omi ihe ozi dọfọ. Igwe ọkpaka ba n'ukwu. Ọkpaka bụ ife mmadụ. O wegbula oji eji chụ aja. Emesịa n'oge ekwe ome. Agba mbọ tu n'ogwe. Agba igbo tu n'ogwe. Ọbụzụ egwu ka abịara ụtụ. Ụmụ Igbo bụzụ egwu ka abịara ụtụ. Na m ebido egwu Achukwu. Ụbọchị n'ụzọ. Igbo bụ akarịa. Ojebe. Mama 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 mama. DJ S Shine Best. Onye rapụrụ akụkọ ego wee kọwa akụkọ nwaanyị, ọkwa agụrụ gị na-akpọkughe. Ice. Aha. Ịmụ ife njisiri ego amaka. Inwe ego, iwe ndụ oyiye. Inwe ego, inwe afọ nna ya. Ọkwa ị na n'ụgwọ ka mụ na-ekwu eyi. Kama m ga-azọ onye ụbịam uwe, nwanne, gbaba m onye ọkwụ ego. Dị na n'ụgwọ ka mụ na-ekwu eyi. Okwu ego ya bụ ife a na-ekwu n'afịa. Nwoke na nwoke rapụ n'ọnụ eji jose nọmba e. Ego oyibo melụ nwata ọbụla okenye. Ego oyibo melụ nwata ọbụla odogwu. Igbe ife nwaanyị ji eju fine boy, fine boy wee get six packs, wee sobe nwoke afọ ukwu. Maka okwu ego ya ka anyị na-ekwu eyi. Okwu ego ya ka anyị na-ekwu e. Iburu gị zoro ife a na-alụ iwe. Okwu ego, okwu ego, okwu mmọnịka. Ego bụ mma nwoke, mana ego dị n'okwu. Ego na-atọ ụtọ. Nwanne, ibute ike, onye ọbụla chọba iru gị eyi, maka ego na-achị ụwa. Olisa bụ nye anyị ike, ike ibụnyere Obi Cubana, ike ibụnyere E-Money. Ice. Aha. Ị na-anụkwa ịgba? Ụmụ Igbo, ego amaka. Ụmụ Igbo, ego amaka. Ngwanụ, chụbado nụ, chụbado nụ, chụbado ya. Chụbado nụ, chụbado nụ, chụbado ya. Odowapụla ọnụ ka anyị na-eme eyi. Ejila akpụ obi eme odogwu. Odowapụla ngwogwu ụmụaka. Ejila akpụ obi eme odogwu. Ejila fine boy ya kpata ego. Nwanne, ga chụba ego. Ịgbata ego, ude gị ga-ede. Ọkwa eziokwu ka m na-ekwu, maka akwụkwọ nsọ mụ gwara mụ, money answereth all things. Ego na-azụ oku niile. Ego adịghị ejele etiyo. Money is the root of good life. Nwanne, ego ji ọnụ eyi. Ịbata gị sọrọ n'ife a na-alụ n'eyi. Okwu ego ya ka anyị na-ekwu. Iburu gị zoro ife a na-alụ. Okwu ego, okwu ego, okwu mmọnịka. Ego bụ mma nwoke, mana ego dị n'okwu. Ego na-atọ ụtọ. Nwanne, ibute ike, onye ọbụla chọba iru gị eyi, maka ego na-achị ụwa. Olisa bụ nye anyị ike, ike ibuliri Obi Cubana, ike ibunyere E-Money. Ego oyibo, ego oyibo, pasa dọla ja na euro. Ego oyibo mere nwata n'ụgbọ ọgbọ nne ya. Ego oyibo mere nwoke asaba efele. A na-eji anya ọma achọ sugar mummy ihe ihe okokokoko. Akwa lele ka m na-ebe, amala soro ibe ka m na-ebe n'egwu eyi. Aha. Ị na-anụkwa ịgba? Ewu ewu chiwu eyi, ewu ewu chiwule. Akwa ego ya ka mụ na-ebe. Ife mkposi na afụ n'ụzọ erikenu. Ife ego na-eme mkposi na mba ofesi. Ife ego na-eme n'ụka isi erikenu. Wahala for who no get money. Even some people go go him okay. Mana imesa wee bute ike. Party girls akpọwa gị honey. Mana imecha wee bute ike, ọ dịgazi akpọwa gị ọga. Ụnụ na-afụkwa ka egwu m si n'eyi. Ifugo na ego bụ mma nwoke. Isi na ọgbasi juke na ijele ijele Mexico dogbue. Update ka anyị na-akọ. Ịma na ego bụkwa sho update yo. Okwu ego ya ka anyị na-ekwu. Iburu gị zolo ife a na-anụ iwe. Okwu ego, okwu ego, okwu mmọnịga. Ego bụ mma nwoke, mana ego dị n'okwu. Ego na-atọ ụtọ. Nwanne, ibute ike, onye ọbụla chọba ilu gị eyi, maka ego na-achị ụwa. Olisa bunye anyị ike, ike ibiri n'obi kubana, ike ibunyere ime ọnị. Ka mụ kelee ndị oyi m, ka mụ kelee ndị odogwu. Honorable Saben Udochukwu, odogwu be mmụọ, onye kụ na Malaysia. Ugosi na si nwanọfụ eze nnachi Autonomous Community, odogwu n'ihi ọma. CEO, Bemon the Great International Limited. Isikwa mụ kelee n'ụlọ ụlọ gị ehi n'ọlọchi isomu Dorisi Tochukwu, ugodi nwanyị ọma n'ihe, nwanyị dị ọrọ mma. Chukwu gozie gị, ezi nwanyị. Ka mụ kene ezi oyi mụ, onye kusu nwa mama Shokota na Vietnam. Olu mụ na-ekene ndị egwu m jonu n'umi. Odogwu, onye ọma, donye kusu na ị ga-adịlele m wei. Kedu maka nwetị gị onye ọma, onye ọma? Chukwu bụ onye gị ike, odogwu. Ka mụ kelee ụdasi Chukwu, onye ọma na Dubai. Pụtasị ike n'ọrụ, pụtasị mmụọ na ihe ọma. Ezi onye mụ na ị ga-adị. Chukwu gozie ife na-alụ. Isikwa mụ kelee ezi ọdịghị eyi Shizi na Dubai, piano bekee ji adọka, onye ọma na Dubai ka izi eje. Ka mụ kelee ezi oyi mụ, ka mụ kelee nnukwu mmadụ, nwata mara ife seli ya, odogwu na achala dike, Chibụzọ nwoke ka nwaanyị mmanụ. Olu m na-ekele gị o. Kedu maka Chigozie Mba, onye nwere ego na Daka, ezi onye mụ na Senegal, odogwu wachizi? Olu m ekele gị o. Kedu maka Biliti na Ghana, nwata kpatakụ n'okporo, ezi onye mụ na ị ga-adị, onye kuka ibụnụ? Ngwa, ka mụ kelezi nwanne m ọbaina, odogwu Everest omenakasi ihe, onye kuka ibuleyi, odogwu na Asaba wachizi na-ekele gị ya. Ka mụ kelee ụzọbesi, ụzọbesi nwa mama, ụzọbesi comedy ye. Biko were ego sabadiwe, odogwu na Asaba ka isi eje. Chukwuma gozie gị, nwanne m. Ka mụ kelee ezi oyi mụ, ezi oyi mụ na Cyprus, onye ọma Don King ye, Don King onye nkụnụ. Olu mụ na-ekele iyo iyo kokogo. Kedu maka R&B Money, onye nkụ na Ghana, e sure contact, onye ego, iyo iyo kokogo? Olu mụ na-ekene ụbata osu n'uru ala, Ifeanyị Umezi ego, CEO, World Bank Empire na Dakar, Senegal. Aha, ị na-anụkwa ịgba? Kedu maka Wizguy Ngone, nwafuli, onye ego, Magic Money na Miami, show contact na Philippines? Kedu maka Ego Bank na Jakarta, onye ego na ịga-adịnụ, show contact na ịga-adị? Wachizi na-ekele gị o. Ka mụ kene ezi oyi mụnụ, nwoke nwere obi sali, oji ego eme ọgọ, Ugo Meyo na Philippines. Nnọrọ m Vincent yo. Ezi oyi m na ị ga-adị. Kedu maka Tọmpọsh nwa ọkụzụ? Ọkpata ife dị n'ala ọkụzụ. Odogwu na Dubai ka isi eje. Ihe olu m ekele gị. Aha. Olu m na-ekele. Akụnete mụrụmụrụ oyi. New King na Thailand. Kashat King odogwu e. Onye kụ na Cambodia. Ineri niile nwuche. Eze Cisco na Cyprus ye. Eze ndị ala. Eze ego onye m. Azamanụ na-ekele. Ka mụ kelee nwa Chimereze. Nwa Chimereze na Jakarta. Odogwu iso n'ife a na-alụ. Chukwuma gozie nwanne m. Kedu maka onye ego dọnkọnyọ? New money na Cyprus ye. O ji ego eme mma. Olu m ekele gị odogwu. Kedu maka onye ọma Prince Mickey? Odogwu na Cambodia. Onye kụ na Ukraine ye. Show contact ihe ga-adịnụ. Kedu maka Galato Montana? Bitcoin Lord onye ọma. Obele nwa na-asụ pen ye. Obele nwa na-emesi ife ike. Kedu maka Young Wetie? Nwa Chimereze n'Indone. Odogwu na Mayama. Wachizi na-ekele gị. Kedu maka New Money onye egonu? New Money na Cyprus ye. Olu m na-ekele. Omena kasi odogwu eyi. Ka mụ kelee ezi oyi mụ. Ka mụ kelee onye egonu. King Dominion na Jakarta. Son of authority na Thailand. Biko were ego sọmalụ n'oyi. Chukwu gozie ifi na adụnụ. Ewe chukwu onye na-ekwu ekwu. Ọkpa nwachisi nwa mama. Ọkụnụ na nnukwu ịgba m na-eti eyi. Ị na-anụkwa egwu? N'obodo na-egwu ka egwu arabakwa ọzọ. Egwu ka egwu araba ozu obi ya. Ozikwa ịgbachi ike obi mmanwụ oyi. Ọkwụrụ ụka na ndị obi onye nwe egwu. Ozi ime aka ụwa na-ekwu n'aka ikpeazụ. Mgbasị na mmadụ badụ na-esi obodo oyi. Onye egwu eziokwu ka ị na-ekwu n'aka ikpeazụ. Obodo a na-ekopụrụ a sị na na-enwe obodo enwe n'enu, o wee bụrụ eziokwu. Obodo bụ na nwelu ndị nwe ya nwe maka chi. O nwere ndị ọ ga-abụ ọ bụrụ na a mụrụ n'enu ụwa ịma mmagha mma n'obodo fa na-eme ezi isi mgbagịgharị maka na mmadụ baduru esi obodo. Ọrụ mmadụ ga-eji eje obodo ka ịmalị asị na trafik nọdị eme na nkịtị o. Ọrụ aka mmadụ nata n'obodo okporo ụzọ adịba bizi. Onye si eje n'elu ụwa na o nwere ife o ji wee kalịsị ya maka na adị egwu na nkịtị nugo ha menwụrụ ibe mmadụ esi obodo. DJ S Shine Best. Ọ gaghị omela ọda na-atọ osi asị ka njikwa ga ajụjụ ibudo onye na village. Who are you to your people, oga? Who are you to your village people? Ka njụ oge ọga o nwekwara ife ime nwụrụ obodo. Ndị egwu ma na-achọ ebe ndị mara ime dị mma eji ekwu maka obodo fa maka na ọ dịrọ fecha fecha isi na ọ dị izi dị ya mee obodo kọba akụkọ ihe aka mara dịrọkwa ofele ọkwa ego elili eli maka mmadụ gbaduru esi obodo. Ife eji aza afa mefu na nne n'ụwa bụ ka afọ obodo wetara gaba. Mmadụ gbaduru esi obodo ka ikwele. Ndị eji mma aka fa akwanyela obodo fugbu, ndị eji atụ obodo fa egwu, ndị tinyela obodo fa na world map, ndị obodo fa ji eme uko na-aba mba, ndị bụ njini obodo, ndị bụ mkpụrụ obi obodo, ndị obodo fa ji edu ude. Ka ndị melu nke ọma eyi ka a na-agwa ndị ọzọ okwu ya bụ malụ ụdị ife na-eme n'elu ụwa nka. Everybody want to trend. Ọgaga gwakwa ihe okwu, gbakwa mbọ trend ya n'ife ọma. Maka ọ bụrụ nke ọjọọ, obodo gị ga-anụkwu ụdị ya. Anyị ezigbo ihe mmalụ obodo yi ikpọrọ na-ata n'afa asị na-egwu malụba obodo akpọba ọsadebaba. Ịmana ọnwa gị si pụta na public si n'ịbụ onye nnobi, a ga-asị nwanne si ma ọ bụ nwanne Chika Obi, nwanne oke nwa na nnobi. Isi mmadụ n'ịbụ onye Nnewi, ọsị nwanne Ibeto, nwanne Ifeanyị Ụba, nwanne Nọsi Motos, maka mmadụ gbaduru esi obodo. Isi mmadụ n'ịbụ onye ọba, ọsị nwanne Obi Kubana, nwanne Akwa Ọkụkọ Tiwara Akị. Isi mmadụ n'ịbụ onye Akata, ọsị nwanne Fekrisi o akara aka wanụ na China. Isi mmadụ n'ịbụ onye Mpọ, ọsị nwanne Eze Ego Urubọchị na Mkpọ yoro onye bụ high chief San Francis Okechukwu Nwokeke, ya bụ chairman Frankie. Igbo bịala ebele na mmọnwụ na-ebe yi. Ọchadịla Igbo na baba atagokwa enu ọgwụ Igbo kirie. Oge n'ụgbọ mgbe eji akpọte ndị mara mmọnwụ na-akwa alili na nnukwu yelo. Obe dike ndị Igbo ka keneli mgbanwe. Ọchadịla Igbo na-ebe. Eyi, kedu na oke nwa Chukwu tara mmanụ ọnụ n'ụwa wili bọbi ike kọrọ na-egbu eyi. Mmọnwụ na-akwa. Ayaya owe ịma na achụmọkụ wee bịa. Ayaya owe ịma na ọchụkwu do eje. Ayaya owe ịma tọjọrọ na-eje. Ọkụ na ọ ga na-eme n'oge n'afọ na mgbe na-eke. Ayaya owe n'otu Igbo na mkpụrụ ga-egbu. Ayaya owe ala ugo na-agbado ga-egbu. Ayaya owe ịfụ na mmadụ egwu na-eme. Ọkụ na ọ ga na-eme n'oge n'afọ na mgbe na-eke. Ababi teta, ababi teta, ịma na shi n'ofogo n'olisasa anyị kọba maka ngọzi anyị n'ojugo efefe mmiri ifelo mana ishe ka ifo na ọjụgo wo anyasị bịalụ mana kịta ọnwa n'otigo na anyị bụ Igbo na isoro ike na anyị bụ Igbo bụ odogwu n'obodo ọbụla itolu isi ma ipekasị ha mpelo. Igbo bụ Igbo pụta n'ọgbọ na ifo na ndị ọzọ eshelo from Africa to America na ụdị anyị nọ na-edenụ wo ababi ishelo ma ịbụrụ onye Igbo na-agụ aka maka na ịbụ odogwu nye anyị mere anyị pụtara na-atụ aka jọnụ ma ọja dị n'Igbo nnukwu mmawa na-afụ anya ka ọ kọlụ gị ife mmelụ na anyị bụ Igbo ji nze awa anya. Igbo na ife obodo na-aya aka efe ka mụlọ mgbe ji mmanya fọsel n'ime afịa nwanne Igbo onye Igbo na ndị Igbo na ibe enyi emenu m ana na ịma na ala Igbo ga-adịrị. Ayaya owe ịma na achụmọkụ wee bịa. Ayaya owe ịma na ọchụkwu na-eje. Ayaya owe ịtatọ jọrọ na-eje. Ọkụ na ọ ga na-eme n'oge na afọ na ụkọ na-eke. Ayaya owe n'otu Igbo. Mix it non-stop. Non-stop. Anya fulugo nya ntulugo na tafugo ugwu kwada nwa bịalụwa apụghị ije na ịma na omechi ọ ga-ana. Igbo bụ Igbo na ijikwa ọfọ na ịma na oji ọfọ ga-ana nke onye ji na nzanụ mana ndị na-achọ anyị nwa ada na ejebe ejebe ngozi ngozi ma ịnaba ngozi ngozi ma ịpụta bụ mmeri mmeri ma ịpụta mmeri mmeri na isi n'ole ka ịlụtala anyị ife ọma ha fafọtala anyị ife ọma ngwa gwọtala anyị ife ọma eke eketala anyị ife ọma sa. Igbo odogwu n'ife odogwu na-aya aka ofe ka mụlọ mgbe ji mmanya fọselụ n'ime afịa nwanne Igbo onye Igbo na ndị Igbo na ibe enyi emenu m ana na ịma na ala Igbo ga-adịrịrị. Ayaya owe ịma na achụmọkụ wee bịa. Ayaya owe ịma na ọchụkwu na-eje. Ayaya owe ịtatọ jọrọ na-eje. Ọkụ na ga na-eme n'oge na afọ na ụkọ na-eke. Ayaya owe n'otu Igbo kpọrịtụrụ ga-egwu. Ayaya owe ala ugo na-agbado ga-egwu. Ayaya owe ife na mmụọ na-egwu na-eme ọbụna ọ ga na-eme n'oge na-abụ n'ụgbọ na-eke. Osi ịgba kenelu m ịgba ndị na ọ bụ onye Igbo. Kene obi kụba na ọkpata ozuola bụ onye Igbo. Kene Jowi Seza bụ nwa amụrụ n'ala Igbo. Kene Lọzeus odogwa fụlọfụ ndị Igbo. Ifugo ịnọsi n'aka na moto n'ala Igbo. Gọvanọ Chief Priest eze mmụọ na ọ bụ onye Igbo. Binofa Indoni jere Afrịka ha ncha bụ ndị Igbo. Zubi Michael eze ndị ada n'ala Igbo. Ịchaka Nation na anyị dọsị na ọ bụ onye Igbo. Ogidi iru agụ afamobi na ọ bụ onye Igbo. Gaza Kọmanda na eze Shime na ọ bụ onye Igbo. Kennedy Dixon Ushobu Awa bụ onye Igbo. Ayaya owe ịma na achụgbakọ wee bịa. Ayaya owe ịma na achụkwu dumeje. Ayaya owe ịtakọ jolo dumeje. Ọbụna ọ ga na-eme n'oge na afọ n'ụkọ na-eke. Ayaya owe n'otu Igbo gbalitelu m egwu. Ayaya owe adaugo na-agbado m egwu. Ayaya owe ife na mmụọ na-egwu na-eme. Ọbụna ọ ga na-eme n'oge na afọ n'ụkọ na-eke. Si n'ụlọ ọgwụ ka esi eme ka mụ na chi na-eme. Si n'ụlọ ọgwụ ka esi eme ka mụ na chi mee. Si n'olugo ka o si elu oyi n'olu ka o si elu. Mwesị n'udelude o mwesị n'udelude sokwa anyị na-abịa ebe ewu chi mee. Mana mụ na chi si je gasị n'aka Chukwu dị ya unu anụgo ewu chi mee. Ụmụ obili gbabie oyi akụ nwa bụ ka nna aza ebugasị na nya n'okpu ọzọ Ifeanyị Chukwu mụ na Chimelele ka m na-ebe ewu chimee ewu chimee ala chimee ala chimee egwu dike egwu dike egwu dike egwu dike egwu ebube dike egwu ebube dike ebube dike someje ebube dike somana ebube dike someje nkerugoje na-abịa oyi. Si n'olugo ka o si elu oyi ebube dike na ị ga-adị oho ife nna alụ ka mụ ji elu ife ọgaranya nnenete mmọnwụ. Ọ bụ ụlọ ka onye ranede na ife ọ na-eme bụkwa nya na-edeluge mgbịlịgba odogwu na-akụ ebe ị na-anụ ka mụ na-ebe oho ọgaranya mgbịlịgba odogwu. Ọlọbụdu dike nwụrụ odogwu ma odogwu a na-amarọ dike aka mgbịlịgba odogwu na-akụ ee ma mgbe dike kwụrụ anyị ya mụ ebe n'udelude si na anyị na-abịa oyi. Si n'ude dike na-ede si n'ude dike na-ede oo nnekwute mmọnwụ na-akụ ebe nnekwute mmọnwụ na-akwa oo ọgaranya nnenete mmọnwụ. Ntinye egwu ebube dike egwu odogwu nya ka m na-eti nnekwute mmọnwụ na-akpọ oyi. Mbelede nyere dike makwa mbelede ka nya ji edelude udeludọbala tule udeludọbala tule n'olue n'oge osi elu ala chimee ala chimee ewu chimee ewu chimee jiwu n'olu ego n'elu ewu chimee osemudelude sokwa anyị na-abịa ebe udeludọbala tule udeludọbala tule n'olue n'otu osi elu ala chimee na bụ na mụ na Chimelele ka m na-ebe n'udelude si na anyị adị oyi. Ife na-ewe m iwe n'ụwa bụ na nwoke mụ ibi ya a sị na nwoke mụ ibi ya ka nkụkwalị kedu sị ka nwoke ga-esi yọọ nwoke ibi ya ego dịka ahịhịa Akọvalị akịkọ ele mgbe m pụtara abịa mana mmelela abịa ma ncha ma ọ bụ nwaanyị ogbuelu ya ewu ma ọ bụ ọtọgbuolu ya azụ ife nna bụ ka mbụ na-ekwu oyi ife nwoke nyelu nwoke ibi ya bụ nga jidelu m mbọsị oye jide m n'olu ihe ọ gị ka enyelụ m aka ma mbọsị oge jide m n'olu nwaanyị ọ ga-enyelụ gị aka kama ọ chọrọ onye dị ya mma gaisi kwadokwa anya igwuve azụ gbuve na nso inyebe ego nyekwe na nso ọrụ obodo n'ụlọonu m. Si n'olugo ka o si elu oyi ewube dike na ị ga-adị si n'ụlọọgwụ ka esi eme ka mụ na chi m na-eme anyị abịagokwe ka anyị si abịa. Okwu na-agwa m ikolobịa lekwa ajọ ọyị ka ịwaghalị ya ọsọ lekwa ajọ ọyị ka ịwaghalị ya ọsọ ife nna bụ ka mbụ na-ekwu oyi ebe ọhịa melụ mmadụ ajọka n'elu ụwa oo ịbụ ajọ ọyị gbabalị ya ọsọ n'elu ụwa oo. Makwalụ na chininna bụlu nwanne m na galaka anya bụlu nwanne m oke solu ngwele mamili ọgọkwanụ ngwele ọji akọkwa oke ịbụ ajọ ịgbabalị ọsọ ị na-anụ ka mụ na-ebelugo ọrụ obodo n'ụlọonu m. Ụfọdụ ka egwuregwu gbasa ajọ ijekere ike ka ewesị na mba bụ odogwu doso n'ife a na-alụ jezozie n'ụwa bụ agbụgbụ isi oje ka ọfe ife a na-alụ ewezielu ya welụ anya bụ ife gaisi amamụrụ akọ ebe ndị nwe ọlụ n'ọsọ na-eme ndị nwe ọlụ nọ n'ụsọ onye mgbu na-egosi ilu ma ndị nwe ọlụ na-ezochi ilu nwa ma ndị nwe ọlụ na-ezochi ilu nwa ife nna-alụ ka mbụ ji elu ibe. N'ụfọdụ nọ n'ime nga ọbụla ebe ajọ ọyị na-emesị mmadụ ebe nwa na ọdịlọ mma inweta ajọ ọyị ma mebe ajọ ibe ịbụ ajọ ọyị gbabalị ya ọsọ ibe nna bụ ka mbụ na-ekwu ekwu. Ụfọdụ niile gova ji asụ abịa maka na ajọ ọyị na-etu iti ya aba etu enye ọchịla ọsụwa etu enye m udogwu ekwe ekwe etu enye m ọnọ n'igbo ọnọ n'igbo akụ ka ọnọ n'igbo ego ụmụ nwanyị wee karịa n'alụ ma mgbe ego gị agụ ụmụ nwanyị amagbaghalị gị ọsọ ịbụ ajọ ịgbabalị ọsọ mụ na chimelele ka m na-ebe ewu chime ewu chukwu ewu chime ewu chukwu ala chime ala chukwu ala chime ala chukwu egwu dike egwu dike egwu dike egwu dike mụ na chimelele ka m na-ebe mụ na chimelele ka m na-akwa egwu ebube dike egwu ebube dike ebube dike someje ebube dike dumana oyi. Si n'ụlọọgwụ ka esi eme Olise Emeka lụ m mụ bụ Chukwu Ebuka n'ebe anyị lọchukwu ị na-anụ ka mụ na-ebe oo. Olise Emeka lụ m akụ nwa afọ nwanne m Chukwu Ebuka ị na-anụ ka mụ na-ebe oo. Ọgaranya mgbiligbo odogwu ukwue na Olise Emeka lụ m mụ N'ugbu ọzọ nwanne m Ifeanyị Lọchukwu mụ na Chimelele ka m na-ebe na maka mmiri ama ọ gazi nka ihe akịka ya nọ dị ya n'alụ egwu m obili ntụ magbulu enyi nye aka anyị na-egwu anyị ruo ọbụna chi abụgo na bugo. Nsi n'olu ugo ka o si elu oyi n'olu ego o si elu ebube dike nye aka nji eje nye anwa aka nji ana onye bụ nne m nne n'ụwa nọ ka mbili enu nwa m egwu na nwa mmadụ nwa mmadụ na-egwu na nwa mmụọ ka ibili enu ka ibili enu nye aka m na-ebe nde ude si na anyị ya adị oyi. Egwu ebube dike ebube dike egwu odogwu nye aka m na-eti nnekwute mmanwụ na-abụ oyi. Ijele dike m ji eje ijele dike m ji anọ ụlọ obodo n'ụlọ onu m ịma na nke ikpodogwu a na-ekuka ọbụla mgbe ọnwụ na-abịa ọnwụ bịa ozigbo isochie n'anya ma gị mụ ike gị na bụ na nya bụ ive dị bago were gwelugo. Si n'olugo ka o si elu oyi ebubere ike ka iji eje mgbịrịgba odogwu na-akụ ebe ọgaranya nnekwute mmọnwụ mụ na Chimelele ka iji eje mụ na Chimelele ka m na-akwa mụ na Chimee mụ na Chimee ewu Chimee ala Chimee ala Chimee. Everybody senior, senior, senior man. Senior man. Senior, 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 senior man. Hey, senior man. Onye isi. Everybody gather, the master don land. General. Senior, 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 senior man. Everything in life you get in time, oh. Everything in life you get in season. As long as I am standing on my feet, yo. No surrender, no retreat, yo. Osuma number 12 for Kamsibido. Man no Imaputoka road, Itido. Iyororo, Iyorompe, oh. Iyororo, Iyorompe, oh. Dodorima every day, oh. Dodorima every day, oh. Dodorima day by day, oh. Every day I go Dorima, Dorima. God I no go fit suffer. On God I no go see hunger. I go dey waka but I no go fit stumble. Even if I stumble, I go stumble on money. Baba God I no go fit suffer. On God I no go see hunger. I go dey waka but I no go fit stumble. Even if I stumble, I go stumble on money. Senior, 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 senior man, senior man. Oh my God, go go go. Everybody gather, the master don land. Senior, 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 senior man. Ijem n'ime otu anyị nọ na nleka anyị nọ n'ụkọ mgbe m nọ nkịtị melu n'owu na-apịla ezigbo ọkpọ ihe amasị Olisa mechaa weta amara ụbọ ife ife anyị fụlụ n'ogbe ịwala ezigbo ọsọ ụmụ otu agbago mbọ anyị na-ego wee bụrụ ọgọ mụ na Tony bata ime ogbe ụmụ alụba na-eficha ụzọ nwanne m anyị bụzi ụzọ ndị kpazụ wee bụrụ ụzọ ego adịgo na-akụ n'otu na-ekpoli ndụ anyị ejilọ mmadụ ụgwọ ma ndị bụ senior man ọ bụrụ ọsọ ndị bulion van ị na-echeta ogbe na-emesi ife ike na ibe senior man 21 week bụ senior man executive senior man na-enụnụ n'otu ma wee na afa ncha bụkwa senior senior man ọsọ. Senior, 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 senior man. Senior man. Everybody gather, the master don land. Senior, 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 senior man. Jollification na my game, oh. Na my game, oh. Generation master na my name. Yeah, na my name. In the midst of jollification is danger. Brutal danger. Allow me to pop up your ginger. One, you dey steal my lamba. As long as I am standing on my feet, yo. Hey, I'm on a gyration. No matter wetin dey happen for street, yo. Come on, we no dey shake, yo. Ìyàwó ni méjèèjì wọ́n ní kárí bí fẹ́ o. As you make your bed, you go lie on it. As anything you sow, na you go reap. Ọ̀pàjàrà piano káyé ti sí. Gyration amapiano. Dodori makwagabo. Senior, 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 senior man. Congratulations to my daughter. Senior, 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 senior man. Hey, senior, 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 senior man. It's only 1 week on the microphone. Senior, senior, man. Mobility. Code City, bro. OG for life. Adiba Beats. I feel you. Ịmakwa ebe mmadụ jesigoro dịkwa ndụ nata chai ọkwa Chinedubo obodo mmadụ jesigoro dịkwa ndụ nata ọkwa Chinedubo ebe ụfọdụ jalụfa dịrọ ndụ nata obodo ụfọdụ jalụfa dịrọ ndụ na n'obefa ọya kene Chukwu dị n'igwe Chukwu dị n'igwe dịgo obi n'igwe n'ododo ọkwa Chinedubo ndị be anyị mesetigo Chukwu ọma nara ekele. Chukwu okike n'ịdịwo mma. Ụlụfụlụ ndị dị mma batago n'ilu n'ilu ka anyị na-aga azụ adịrị ya forward ever backward never ọganilu ka anyị ga-enwe alịrị adịrị ya. Ndị afụcha na adịghị anyọfa nni ọfa na ife afọ bụ n'obi ebe dị igbo ndị afụcha na adịghị akwụla ọnụ Maka na ife efe bụ n'obi ya sago. Onye afụcha n'anya bụ Chukwu. We are a man of the God. Ife ọrụ mụ na-achọ n'ụgbọ na-aga aga. Elelele ụgbọ na-aga aga. Obi enweghị na-emere ụwa ma ọ na-atọ ụtọ. Yeah, ọ ma na-atọ ụtọ. Ife ọrụ mụ na-achọ n'ụgbọ ebe a na-enwe aṅụrị. Ebe ọ na-eri ife. Oke olili na-emere ụdụm ebe eto ogo. Ihe, ihe, ọ na-eto ogo. Eke ji wee yọba Chukwu na-eto eto. Ife anyị ga-eri akọkwa n'anyị. Ọkwa Chibuebuka asị m ngozi sobado, nnukwu ngozi sobado, ifeọma sobado, ọganilu sobado, ife dị mma sobado, Olisadolodo, amara Chukwu sobado. Ngozi Chukwu na-eme m arụma na-ama mma. Arụma na-ama mma. Mana oke olili na-eme m ndụ m a na-eto ogo. Ndụ m a na-eto ogo. Obi anwụrị na-ebute mmadụ a na-ama mma. Mmadụ a na-ama mma. Mana ewebe iwe na-ebute mmadụ a na-ata arụ. Mmadụ a na-ata arụ. Oke oke ọchịchọ na-ebute mmadụ a na-ezu ori. Mmadụ a na-ezu ori. Mana ịgwọrọ ka ịra na-ebute mmadụ a na-adị mma. Ee, mmadụ a na-adị mma. Kedu ibe Chijioke na-achọ na ọgọdọ agba aka ego? Ọgọdọ agba aka ego. Agba ọbịa kedu ife anya gị na-achọ na agbata obi mgbe ekwe? Agbata obi mgbe ekwe. Mmadụ bụrụ Chukwu ọrụ na-eme. Sounds good. I live my life for you. I give it all to you. I couldn't jump back. Now you the fight all my battles for me. But I live my life for you. I will never be put to shame. Dabere Chineke, Lord, I put my trust in you. Yeah, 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 yeah. Chineke nke igwe, nna chụba fa. Chụba ndị na-achụ anyị, ụzọ be ha agha, ike ama nkwụ anyị. Dabere Chineke, Lord, I put my trust in you. Beginning and the ending, Alpha Omega. Onye njiaba, Chimubo osimiri ata ata. Tụmarala na Chineke anyị dị ebube. Agịdịgba, agịdịgba. Ihe o kwere na nkwa n'oge mmezu. Na you dey fight all my battles for me. But I live my life for you. I will never be put to shame. Dabere Chineke, Lord, I put my trust in you. Yeah, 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 yeah. Chineke nke igwe, nna chụba fa, chụba ndị na-achụ anyị, ụzọ be ha agha, ike ama nkwụ anyị. Dabere Chineke, Lord, I put my trust in you. Yeah, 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 yeah. Chineke nke igwe, nna chụba fa, chụba ndị na-achụ anyị, ụzọ be ha agha, ike ama nkwụ anyị. Dabere Chineke, Lord, I put my trust in you. Ndị afọ bụ ndị Chukwu gọziri, o nwere ndị obodo ji bili. Ndị afọ bụ ndị Chukwu gọziri, na-ekwu mmanwụ abatago. Ị na-afụ ife ọ na-eme, ka amarụta isi n'anya. Agụ bata mgbada gbara ọsọ, ife kwuru ka a na-eme. Amala ine-ekwu okwu ya nye bụ ngozi Chinenye a na-azọrọ eze azọ Chukwu Olisa na-eme eze onye omele eze ochie obere nwa na-akụzi ọfụma mana ọ bụ amala Chukwu onye nwere ego na-adị iche n'obise na-ese ọbatoboro asala ọgụ mmanwụ ka mmanwụ na-eti egwu isolu enwere obu ị ga-eme ife a na-afụ anya arịa agba aka egbu odo emebe emebe amalị mmanwụ emebe emebe amalị mmanwụ emebe emebe amalị mmanwụ jere ọkwanye aka niile emebe emebe amalị makwa ndị nwe ife n'ọkwa niile emebe ego na-aka ego nwoke ga-aka nwoke emebe emebe amalị eziokwu na afa ga-ekwenyere ijere Afrịka ijere oke mmanwụ na-afụ ego ndị nwe ife oke nwoke onye dị mmanwụ na-ekwu okwu ndị nwe ife oke nwoke Ijele mmanwụ onye na-adọba ogorosi Donti nwa mama na Mastercraft DJ S Shine Best. Ọnwa na-adị ife. Alelele. Onye nze bụ egwu ndị Igbo. Anyị nwere isi ọma. Oyi dey my head. Baba God run am no be juju. Tell me one thing the Lord cannot do. Gwa m otu ife nyiri Chukwu n'omume. Show me what the Lord cannot do. Gosi m otu ife nyiri Chukwu n'omume. That thing they say that we cannot do. Baba God don run am put am jara. Yeah. Money na water. Money na water. No go spend the money. No go spend the money. Money na water. Money na water. Financial bulldozer. Financial bulldozer. Money na water. Money na water. No go spend the money. No go spend the money. Money na water. Money na water. Financial bulldozer. Financial bulldozer. DJ S Shine Best. I remember back in the days of Sapa, my papa no get money, mama he no get money to chop food wahala. Na 010 we dey chop o. My mama tell me say hard time e no dey last. One day shall be one day, God go bless my hustle. Today see everything sara sara, money don dey nyafu nyafu. Baba God imela. Hey, money na water. Money na water. No go spend the money. No go spend the money. Money na water. Money na water. Financial bulldozer. Financial bulldozer. Money na water. Money na water. No go spend the money. No go spend the money. Money na water. Money na water. Financial bulldozer. Financial. If you got money like Dolo, sure you go spend money like Dolo. If you got money like Dolo, sure you go spend money like Dolo. Yeah, yeah, yeah. Chief Priest, SMO. Saturday nigga on this one. Oh my God, oh my God, I want to pop, I want to pop. I no be toy, check my pass, no dey talk. I want to ball, I want to ball, I want to ball. I'm poor man, I'm mad. Big the call, you too dey ball, na me be boss, you too dey cast. Man, Mana mmụọ mana mmadụ, big dey call, two dey ball, na me be boss, you two dey cast. Mana mmụọ mana mmadụ, money go drop, money go show. Money na water, money go flow, money na water, money go drop, money na water, money go show, money na water, hey. Money na water, money go flow, money na water, money go drop, money na water, money go show, money na water. $50 million, hey, na water. $100 million, hey, na water. $50 million, hey, na water. $100 million, hey, na water. Money they come, money they go, money they come. Money they go, money they come, money they go. After God, na money after God, na money after God, na money after God, na money. Money na water, money go flow, money na water, money go drop, money na water, money go show, money na water, hey. Money na water, money go flow, money na water, money go drop, money na water, money go show, money na water. You get the water, Cubana chief priest. You get the water, Obi Cubana. You get the water, Joey Zaza. You get the water. PJ na so fast. You get the water. Success United Club. Oh. You get the water. DJ give me microphone, make I tell them my story. African high life Makosa, tell them story oh. Story, story, story oh. Raise your finger in the air if you never pay a bill wey concern a woman. Sheri koko. If you like in a woman, always treat her like a queen. Give her money oh. Money oh, money oh. See my baby Bisola, she don dey do shakara because she wear Ankara. DJ play me Makosa, African high life Makosa. Baby I go pay, baby I go pay. Anything you want, I say go pay. You go go Dubai, dinner in the sky. You go go Miami, buy you Ferrari. Omali Chama, pop champagne and rosé. How much is money? Baby I go pay. Oh. Ọmọlẹ́jà mẹ́ my baby mi jọ̀wọ́. My roller coaster, my baby spend my money oh. Spend my money in Ami. We'll take you to Miami. Buy you Porsche and Ferrari. You deserve all my money. Baby no do ojoro, no do me wayo. Davido, Burna and Wizkid, they no do pass Cardi B. Fino Flavour one day go, they no do pass Rihanna. Nwa maluma babeku, African high like Makosa. Baby I go pay, anything you want, I say go pay. We go go Dubai, dinner in the sky. We go go Miami, buy you Ferrari. Omali Chama, pop champagne and rosé. How much is money? Baby I go pay. Oh. Big A Jagaban, shey you dey pay. Party producer, shey you dey pay. Onye nzo onye olingo, me too I dey pay. DJ S Shine Best.